anyị ekochirigo kpọmkwem na asụsụ Igbo agaghị anwụ n'aka anyị. Igbo ndị ọma na-ege m ntị, ekene m ụnụ. Ozi a na-abịala ụnụ site na ntụziaka Brothers at Newspaper Ogbuonyeakpanti. Anyị na-ewetara ụnụ ihe niile mere n'izuụka gara aga ma ga-enyekwa ụnụ ntụziaka n'ihe nke ga-abịa n'ọdịnihu. Ngwa gezienụ ntị ka ụnụ nụrụ ihe anyị ji wee mere isi akụkọ n'ụbọchị tata. Ndị INEC emeela Ahmed Tinubu onye isi ala Nigeria n'ụbọchị 29th of May. No provision is there for fuel subsidy. The fuel subsidy is gone. Onye isi ọchịchị na-achị ndị Abia steeti Alex Oti egosi na mkpa ọ dị bụ ịkwado ihe ndị ala anyị na-emepụta site n'iburu nnukwu ụgbọala nke Innocent mepụtara were gagharịa ụbọchị edure n'iyi ọrụ. Ogbuonyeakpanti na-asị gị jide ka iji, maka na onye asị ya jide ka iji mara na ihe ọ na-eme amaka. Onye na-esote Peter Obi, Dati Ahmed, ekwuola were sị ọchịchị onye kwuo uche ya anwụọla pịị n'ala anyị bụ Nigeria. N'ụbọchị 30th May, ndị Biafra niile nọ na mba ụwa niile dị iche iche emeela ncheta ndị niile egburu n'agha Biafra. Ogbuonyeakpanti wee na-asị ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ zuru ike na ndokwa. Amen. NNPC, ndị na-elekọta anya ihe gbasara mmanụ eji akwụ ụgbọala, etinyego nnukwu ego n'ihe a na-elebu ya. Ha mere nke a iji gosi mwepụ ewepụrụ na sọbsidi nke onye isi ala anyị bụ Tinubu wepụrụ na asọmpi nke enwere n'etiti Under 20 Nigeria nakwazi Under 20 Argentina. Ndị Nigeria Flying Eagles eturugo ugo mmeri site n'ịgba ha ọkpụ abụọ chara acha were tụrụ ugo mmeri. Ogbuonyeakpanti were na-ekwu ka o siri hụ ọkpasị ahụ ha nkụ na ha nwere ike imerikwa ndị South Korea na asọmpi nke ha nwere ụbọchị ụka 4th of June. Na nchịkọta akụkọ anyị ga-ewetara ụnụ ihe nke ga-eme n'izuụka nke na-abịa n'iru. Ndị onyekọmite anyị agwala anyị wee kwuo sị na a ga-enwe ihe isi ike n'izuụka nke na-abịa n'ihu. Agụụ ọgụ na mgba ga-adị na ọ bụrụ na ya akpachapụghị anya anyị maka na sọbsidi nke a ewepụrụ. O mekwa ka anyị mara na ndị NLC, Nigeria Labour Congress, ga-eduru ndị union dị iche iche ka ha wee kwado ha na strike, that is agbamụjọ ọrụ nke na-achọ ịbịa n'iru n'ụbọchị Wednesday na-abịa n'iru. Cheburu na anyị n'ụzọụka nke na-abịanụ ka anyị wee wetara unu ihe nke mega n'ụzọụka. Ndewonu.